onye ọbụla na-eme ivu ọgwụ na ọgwụ ka ba nwere si na alụsị nwere nragbu nwere ba na-akpọ mkpịsị eji aragbu mmadụ ba nwere da pichọ na ahazi bikọ na amaghị na iji ego mana na famili gị na-aragbuo gị ịbịa mbụlozu ya famili na-eme gịnị na-abịa mbụlozu gị na ya famili enweta ego ba ma na-aragbuo gị na-anata onye ahụ abịa tụ gị ọgwụ ahụ ego kwa ka abụbọ ha na-aga n'iru ọ bụ na onye aka ya dị ọcha ka ị ga-egbuo ụwa dị njọ amalite ata yutu na-anwụ na-ebunete yutu si na alụsị na-egbu ọ bụrụ ịgba ava gbagbu ava ma ịma na ọ bụrụ alụsị na-egbu yutu nọ ndị afọ njọ si na ba na-eme dibịa na ba na-eme omenala ndị afọ njọ ọva na-egbu yutu ka ba nwee nweta ego mmadụ ya bịasị gị na onye nwụọ nye gị 2 million naira jiri maka 2 million naira ka 3 million naira gbuo mmadụ ibe gị asị gị na mmadụ enwụọ enye gị 1 million ka 1.5 what is 1.5 million ị nwere igbo mmadụ ibe gị mee mana aka ya dị ọcha. Ndị Igbo ekenekwa m n'ụbọchị nketa asị m ka onye chi na-agazi ebe ọ bụla n'afọ vidiyo ahụ asị m ụtụtụ ọma efifie ọma uhuruchi ọma ma ọ bụ ọbụla ise nene m biko udo dịrị gị ndụ azụ ndụ mmeli biko o nwere ihe m vidiyo anụnwa ss power anụnwa dị n'akụkụ ebe ihe unu na-afụ na vidiyo anụnwa o nwere ihe okwu ọ ya bụ enyocha ya maka asị iwere anya okenye ji onye ihe dị n'akpa nyụọ anya n'akpa ya afụlele ihe ya biko gee ntị ka unu fụ o nwere ihe okwu ọ sị na alụsị adịghị egbu mmadụ na tupu atụọ mmadụ na alụsị a na-emeli ya mitin mgbe akpọta onye a na alụsị ekpe ya ọ bụ na onye a dị come to honor the alụsị echukwu ya wone kpọọ ndị obodo ha zie anya tupu atụọ mmadụ na alụsị mana alụsị ọbụla welu pikchọ gị wee jeluwe ọrụ nata alụsị ha abụghị ya o si na ọ mmadụ na-egbu mmadụ si na alụsị na-egbu mmadụ na onye pụtazịa eme obele ha atụọ na alụsị eme obele na alụsị eji foto gị wee jee na ya si na atụọ gị na alụsị na anya bụ ihe abụghị alụsị nọ ndị mmadụ gwọtọzi ya ọgwụ ewerezie ọgwụ na-egbu mmadụ tii n'ahụ tii na ya wee atachizi ịbịazi asị gị nọọ alụsị a bụ ihe na-egbu mana nyanwa butelu alụsị adosa na be jee gwọtazịa nke na-egbu mmadụ wee atachi ya atụ nyawa ihe wee na-egbuzi mmadụ biko na-enekere ihe ọkọwa na ihe ndị elu maka alụsị maka na ụfọdụ ndị ajụọ n'ebe ajụjụ wee karịa nwe mgbe mme vidiyo wee sị na o kwuru maka ihe ọ ya bụ ili egwọcha ihe ọ ya bụ ịgwọcha ma mkpụrụ obi mbe ma nke a ma nke osi ịgụcha n'o ya n'ọnụ gị n'o ya na ndụ na onweghị alụsị ọbụla ya atọ gị ya egbu nwoge mana kịta ọkọwakwa na ihe bụ alụsị na-eke na vidiyo ka unu fụ Igbo mụrụ nze m ọzọ onye na n'ụlọ ebe ss power okwu akpụ n'ọnụ na Aguleri agwa m na na-ekwupụ nke mmemme mekwasị ọzọ n'elu ya na-ekwupụ nke mmemme mekwasị ọzọ n'elu ibe njem abịa tata bụ maka alụsị ibe gbasara alụsị maka na nwa ndị nna amara ibe bụ alụsị o nwere ibe gbasara alụsị ibe dị iche na alụsị na ọgwụ mana m agwabụ unu bifo onye ya chaatị amụ na WhatsApp ọ bụla tonu ọ kpọrọ tonu ọ nụrụ adịrị ka voice mọdụ ya ahụ ya kpọ vidio kọl adịmana mmadụ ego ọrụ o nwere onye ga-asị gị na nlụgoli ọrụ ebe a nali ego njeluli ọrụ adịmana mmadụ ego ọrụ arọbịa na-agụ ma ede ekwe ka nnalị mmadụ ego ọrụ arọbịa na-agụ ibe nna asa bụ ebe ede ekwe ka nnalị mmadụ ego ọrụ o nwere onye ga-asị gị na alụgoli nye ọrụ ebe a bifo nali ego ọrụ chajie 10 naira ka 20 naira ibe mụ na mmadụ iji bụ ọbịa ebe a nkakuletele ibe eji ego ibe egote eji alụ ọrụ anyị gaghị ma ife eme gịnị anyị gofe eji alụ alụsị ọrụ ọnabala onwe ọ ife emele gị dị mma ife emele gị ga inwere ibe dị gị n'obi ibe bunye onye abụ obi gị inwetara m nweta ndị otu m ọ bụna ọdụrụ ha gị mma bụ nwetara m ịkaba mana alụsị m bịa gị ọgụ ọ bụna ọbịa gogo ọgụ inweta by force ọ bụrụ na adịghị asụ ya gidigidi bikọs na dibia dị eme mmadụ jide ogo kpọba mmadụ na kpọba onye ji ogo na fon n'ọrụ ọ lụrụ enwere m taịm mkpọ mmadụ na fon si na nlụrụ gị ọrụ eke nwetara m ego ọrụ nlụrụ gara m nụrụ na ifeọma emewọlụ gị ọ bụrụ mmadụ ọzọ ya bịa gwa m na ifeọma emewọlụ gị na ngwa ya eji ọnụ gwa m na ifeọma na-agala gị inwe mee gịnị inwe nwetara m ibe antụ mmakpọ gị na fon si gị nye m ego nwere ga-anọkọtasị na ọnọrọ edisi ọbụla makpọ gị ego oke oku si na ọlụ na ọ gbara m na ọgagolia na m kpọrọ ka onye m ego adị m eme
so mali amali tata adị m ana mmadụ ego ọrụ mana otu m na-agwarị agụ m adị m ana mmadụ ego ọrụ biko nụ onye ọbụla ya akpọ na fonu si gị sendị chele ego na ọgbakọsịrị gị ibe ọrụ isendịl ego ọgba gị na ego na-eji alụgọlụ 20,000 ka 10,000 ka 5,000 ọ bụ reses pawa adị m ana mmadụ ego ọrụ ọlụ ọrụ gị ọrụ ọbụla ibe lụrụ ga-aga aga isendịl m ego ma ọ bụ na ịchọ ọbụna ịchọrọ ịgaba ị na-etirili ọkpọ ma na-anọrọli ọgụ maka n'ime mbịalị bụ ọzụzọ abịarọ m mgbu egbu ekelekwe m unu ibe ji maka enwe abịa tata bụ maka alụsị enyi mere n'anya ọbụna yutu na-anwụzi too much yutu na-anwụ yutu na-enweli yutu ibie anya ụvụ mana ọ dị very bad ọ dịrọ mma ihe eji na-abụ anya ngịnị a na-achụ ego ngịnị agava obodo oyibo nchụ ego ngịnị emekochie ive oluzo mgbe ọ kpatara ego ichetala ive na ngịnị emekoro na-enye gị ego yutu ji akaba egbu yutu ibebe ọmụ beses pawa na-ekwu ibe njugwunu ka m gwuru maka ibe gbasara alụsị tata bụ na complain abịago be ma too much ọlụ nlụrụ maka ndị na-egbu mmadụ bụ maka ọgwụ eriwo nne ọbụlịbe anya ụvụ na-ebute ma nna amalị tata n'ibe ndị mmadụ na-ebute kịta ka ba ma amalị ka ba ma asị yes na ba nwere oke ive iyegbu mmadụ ibe gị aka ya dị ọcha ka ị nwe amalị ka a masị niile na-agba ọgwụ ka ọ nwere ọgwụ ka ọ nwere alụsị na-egbu mmadụ mala amalị na alụsị ọbụla na-egbu mmadụ na ịtụ ya mmadụ onwere mbọsị tụrụ mmadụ mmadụ alụsị this week ogbu mmadụ this week ịmantụ mmadụ alụsị this week igbo ntụ mmadụ alụsị taa tọpụta echi na asị gị na ya bụ anwụgo onye ọbụla ị ya atụ alụsị ibe ji nwa amala alụsị bụ na ịbịa ntụ mmadụ alụsị n'ebe ọbụla ịbịa na ntụ mmadụ alụsị asa bụ onye nwe akwụkwọ mana na-emere ozi ejiro pichọ mmadụ atụ mmadụ alụsị ibe nji agwa unu bụ ndị na outside mana nye na ndị mmadụ na-emekọ biznes bikọ na nwere anya na mmadụ ya emekọ biznes ọma na oliri ego mmadụ onye nwasị na olili ego onye ine na onye nwere pichọ gaba na alụsị ị na-abụ pichọ gị ka etiele na alụsị me mana iliri ego mmadụ o nwere ebe gbasara gị n'ebe ahụ ịnọdụ nwa mma ịnọdụ ebe ị nọ bifo anwasị onye anwa ji pichọ gị bịa ebe ahụ bifo asị ya nweta pichọ anwa mana amalị na-egbu gị ma alụsị jiri ụtọ ahụ egbu mmadụ ede nwetara alụsị pichọ ife alụsị niile bụ aba gị na aba famili gị ọgwụ sigo o nwere alụsị ji pichọ ga-eme mana amalị na ibe na-egbu yutu na-abụ ọgwụ bụ ibe na-egbu yutu na-egbu onye aka ya dị ọcha onye ndị nọ US ndị nọ Indonesia ndị nọ Malaysia ndị nọ Ghana ndị nọ China ndị jele nchụ akara akaba ndị nọ Cyprus mmadụ ibe ga jiri maka anya ụvụ bịa gbuo gị si na-elele ego nwa nwere ike ọ bụ na-elere ego aka gị dị ọcha ibe o ji mere gị vidio mechie vidio ji sko gị bụ na aka gị dị ọcha ị nọdụkwa na aka gị dị ọcha nwa ọgwụ bịa gbuo gị bụtụ mma akụwala unu ibe detin ka onye eji egbu mmadụ ahụ maka na alụsị jiri ụtọ ahụ egbu ịbịa na alụsị mmenetin iji abịa kpe ikpe adịghị atụ asị na alụsị ịbịa na alụsị iji akpe ikpe kpesi ikpe kwuo ka ngịrị ọnya ji ga adịghị atụ asị na alụsị bụ ezigbote alụsị obodo adịghị atụ ya asị maka na ịtụ asị alụsị ahụ egbuo gị metụ ya mmadụ bifo alụsị na-eje mgbu mmadụ ọ ya agagoro ikpe onye ahụ ikpe o nwere ike nọ kpe onye ahụ ikpe complete a week 2 weeks a month ọ kọbeghị mme mmadụ anything o ekpesi ikpe nwa nwere mmadụ igbu o nwere ike ọ bụrụ onye ahụ ịtụrụ alụsị ka o gburu na ọbịa na ya famili gbuo ofu mmadụ na ya famili ogbusi onye ahụ ogbu onye ọzọ ọ nwere alụsị ọ dị ka ịga n'afọ ịgba n'afọ ịma mgbatị ya ma nọ na alụsị na-egbu mmadụ bifo ịgbatị o egbumite mmadụ na famili unu ọnya bụ alụsị pifi na-eje ntụ mmadụ alụsị ilu onye ibe na-atụ mmadụ alụsị abịa saịn onye ahụ ị na-atụ alụsị akwụkwọ asaịn akwụkwọ esendịla onye ahụ kesa enwegele na famili be abịa kpọọ ya na fon ọ bụ na taịm anwa na-agwala ya bịa echi na ebe 12 ebe 11 ọ bụ na ọ bịarọ anyị akpọ ndị alụsị a ga-akpọ ya kpọọ famili ahụ na fon ndị alụsị ahụ ga-akpọ ya famili ahụ na fon maka na eji nọmba famili ahụ jide nọmba ejide nọmba nwanne gị ejiri nọmba onye ọkwụ gị nwoke akpọ na fon achọba ipi nọ a na-asa afụcha mmadụ na-anọ obodo
ime obodo sọbụ mmadụ akwụkwọ na Abuja je Abuja bụ ndị alụsị ọgarị mmadụ akwụkwọ mana ndị asị na na-egbu mmadụ wute alụsị nwere na-asa abụ akwụkwọ onwere na-enweta pichọ enwere pichọ ragbuo mmadụ nwanyị na-aragburu mmadụ nwanyị na-aragburu onye aka ya dị ọcha nwanyị na-egburu onye aka ya dị ọcha ọkwa kunu nwe aza aba ka a mazụ na-egbu mmadụ kunu nwee ọnọdụ mmadụ na-abịa bunu na-egbu ndị aka dị ọcha ayacha amosu ayaba mmadụ nkịtị a na-abụkwu na onwere mgbe ị ga-abịa tụ mmadụ alụsị mbịa tụ mmadụ alụsị asị gị atụ alụsị ozugbo ozugbo bụ alụsị adị eme a ga-asa abụ gị ahụ asa ọgụ akwụkwọ ọbụla ịbịara bịa zoku atụọ gị alụsị otu alụsị si eme ebe ahụ alụsị ọbụla na-egbu egbu a na-edoro pichọ mmadụ alụsị ọbụla na-egbu mmadụ enidere ndị pichọ bụ ezigbote alụsị ma ịma na aka gị dị ọcha na ịma na eziokwu n'ịchọ ntụ onye alụsị enidere pichọ even na-eji pichọ mmadụ aga n'ebe ọgwụ dị mmadụ na-eme mmadụ nweta onye nweta alụsị odebe o jee nweta nragbu iji egbu mmadụ onye ajọ mmadụ onye avụ ya jọrọ njọ na nedro progres mmadụ ji egbu ụwa onye anya ọbụla famili nke nwere ka ọ nwere ọrụ ojilie nragbu na-egbu mmadụ vabuzelebedebe na alụsị vasị na alụsị ka ọ bụ ịpụtazie akpọ gị na fon sị gị n'ilile ego onye ka na ekelebe ngị na onye emekoro isi na onwere ngị na-emekoro ihe dị chọ na onwere ngị na-emekoro mana emesịa n'ikpeazụ alụsị ahụ egbuo gị the reason ajụjụ alụsị ahụ egbuo gị abụrụ alụsị gburu gị maka na ndị na-emezi alụsị kịta na-enwezi nragbu na bebe onye ọbụla na-eme ivu ọgwụ na ọgwụ ka ma nwere si na alụsị nwere nragbu nwere a na-akpọ mkpịsị eji aragbu mmadụ ma nwere da pichọ na aghasị bikọ na amagbo na iji ego mana na famili gị na-aragbuo gị ịbịa mbụlozu ya famili na-eme gịnị na-abịa mbụlozu gị na ya famili enweta ego ma na-aragbuo gị na-anata onye ahụ abịa tụ gị ọgwụ ahụ ego kwa ka abụọ ha na-aga n'iru ọ bụ na onye aka ya dị ọcha ka ị ga-egbuo ụwa dị njọ amalite ata yutu na-anwụ na-ebunete yutu sị na alụsị na-egbu ọ bụrụ ịgba ava gbagbuo ava ma ịma na ọ bụrụ alụsị na-egbu yutu nọ ndị afọ njọ sị na va na-eme dibịa na va na-eme omenala ndị afọ njọ ọva na-egbu yutu ka va nwee nweta ego mmadụ ya bịa sị gị na onye nwụọ nye gị 2 million naira jiri meka 2 million naira ka 3 million naira gbuo mmadụ ibe gị asị gị na mmadụ enwụọ enye gị 1 million kwa 1.5 what is 1.5 million ị nwere igbo mmadụ ibe gị mee mana aka ya dị ọcha onye na ọtụ gị na ọ gịsị nwa nwetara mbọ ya akpọ na onye ahụ na fon ma ịgbazi anyị kpọ ya na fon bịa na bịa ntụga alụsị mana iche echiche ọbụla aka ya dị ọcha na agaba na nwere alụsị ga-eme ya ibi jiri maka 1.5 ka 2 million naira igbo mmadụ ibe gị isi na nwere ọgụ a na-akpọgo ọgụ na-akpọgo onye eze alụsị jụrụ ya bụ egbu onye ọbụla nwere alụsị nwere ezigbote alụsị obodo a na-atụrụ ya mmadụ n'azụ ejiri picha bịa atụ mmadụ alụsị nya nchọrọ ka m gba unu yutu nọ outside country ndị na-achụ ego na-achụsi ego ike ndị nwere ego na-enwere anya ụvụ gbaa na mbọ ka unu ga nweta ọbịalbegbu mgbu onwe onye anwụja na-adatị ọgwụ ka egbuo gị ka famili ekpochapụ sọsa ka m nwere ike mma agbanwe unu nweta na ezigbote ọbịalbegbu mgbu onwe ọrụ unu debe n'ụlọ mmadụ je ka onye nwere gị tinye n'ọgụ ma na aka gị dị ọcha na ya bụja n'ọgwụ ọgwụ ọrụ ọgwụ ahụ chọrọ nragbu ka aragbu onye na onye ka ya aragbu bikọs na nkịta n'ime na-eti ezi n'ọgwụ onye bute ọgwụ ọdebe ọsọ na nwere ọgwụ na-egbu mmadụ sị bịa ka a na-atụ mmadụ ebe ahụ ịbịazi nweta pichọ mmadụ ịma nju ese mmadụ ma onye ahụ bụ eziokwu na-agbago gị na onye ji ụgwọ ibi emezebe ikpọ ya na fon ọbụla ọ bịara ịnweta pichọ pụọ n'ime abalị kpokote biye kpokote lụọlụ ya alụ nwele ibe anụnwa bụ nwere ibe anụnwa dragbuo mmadụ ibe gị ka iwe nweta ego echi na agba gị na onye anwa anwụgo ibi emeze bụ ibute ya n'obodo avasị na alụsị gị na-egbu mmadụ alụsị gị na-egburu mmadụ na-ajọ mmadụ ka ebu mana mgbe ya ibi na-aragbu mmadụ ya na-aragbu ndị ọzọ ihe emelide nya nsị ọgwụ aba gị ọnụ igbuwe ya famili rabuwe ya famili maka na ibi mere onye ọzọ nne ọ emeche famili ga-eme nya famili gị eme ya famili ga-ezuru ike
o nwere onye ibe ya adịla na mma na ya family. Unu kpọọ mmadụ na fon onye aka ya dọchụ na asụ unu na-egbu eje nwere ibe na-aragbu mmadụ na-etinye na asụ unu na-enwere ọgwụ na unu menwere alụsị unu na-egbu mmadụ. Ejuru debe egbu mmadụ. O nwere onye na-nwere alụsị n'obodo ya. Ibe n'obodo anyị nwe alụsị karịrị ya. Ibe n'obodo ndị ọzọ alụsị dị. Ma pife na-aga n'obodo alụsị obodo nwe alụsị na-egbu mmadụ a asa avụ mmadụ ahụ. Mana nke nwere ọzọ ya na-asa avụ ahụ na-akpọ ya akpọ na fon isisi nweta picha eje picha egbu eji picha ya atụ mmadụ alụsị. Alụsị dị ile bụ ava nna gị ka eji ava nna gị ka eji eme gịnị ka eji atụ mmadụ alụsị ejiri picha atụ mmadụ alụsị. Ezigbote alụsị na-alụ ọrụ o nwere oji picha eme. N'unu je bukọta ọgwụ unu ọgwụ a unu butecha ibu ndị chọọ mma chọcha mma debe si n'ọgwụ ọdọ otu onye bịa nwere asị na unu nyere ya 2 days ọ nwere mmadụ na-anwụrụ na 2 days na alụsị na-eji ikpe first o ejegodi ikpe o jecha ikpe nata onwe mibe bụ uche mmadụ ede ndụrụ n'iru alụsị agwara alụsị bụ onye eme. O nwere onye egwu alụsị na-agbara alụsị bụ onye eme. Mgbe dibịa kwuche okwu n'iru alụsị jebezi na alụsị ya emezi ibe bụ obu ya mee ibe ka ịmalụ dị na ibe ji egwu nya ka ya eme. Alụsị na-egburu ọnụ ya bụ nya ka atụrụ alụsị. O nwere alụsị dị ka ọbịa odo ogbubegodu mmadụ na famili ka a chọpụtara ọnya ka alụsị ji nwa ajọ njọ onye egbulide mmadụ na famili gbulide mmadụ bifo onwe egbu onye ahụ nne bụ nya ka a chọtara oburogbu mito ndị nwere ego na famili. Ma nkịta bụ ibe na-emezi bụ ajide ịnụ na nna nwanne onye ahụ nwere ego isisi nweta picha nwanne ka nweta picha onye ahụ atụrụ alụsị iji ragbuo nwanne onye ahụ nwere ego onye ragbuo onye ahụ sendel nwanne nwoke picha sendel nwanne nwoke akwụkwọ si na-atụrụ ya alụsị echi na-anụ na ọnwụrụgo ivi ji wee mee ya bụ ka onye nke ọzọ ndị nwere ego wee mee gịnị nwa bịa spendi ego na-abịa mana ọ dị very bad. Si nwere eziokwu na-eso ụwa o nwere ya mara mbọsọ ya anwụ ị mara ma mbọsị kpogbuchara ya bụ onye anwụọ ịpụ omen road moto akụgbuo gị. Ị mara ma mbọsị kpogbuchara ya bụ onye anwụọ ịpụta ọ bụrụ baskụl ya akụgbuo gị. Unu onye bute ibe debe si nwere awọ debe na nwere awọ debe kene arọ mana ebe dibịa nọ asị ntụ na awọ arọ mma n'ebe dibịa nọ. Ibula alụsị bụ ibula alụsị ebe na be gị ebe ntụ alụsị na be gị kaba arụkpọ ya na fon. Anyị amalị m na unu niile bụ unu nwere bụ ọgwụ eji egbu mmadụ maka na unu enwere alụsị. Onye ọbụla ji egbu mmadụ dị n'ime mana ajọ ọgwụ ka ọ bụ nya ka bụ na mmadụ lile amụsụ ibinye mmadụ si ya na echi na mmadụ anwụrụ echi nọ na abịa atụ alụsị anwụrụ ya nwetara gị picha kelibi ji picha eme kelibi ji picha eme kelibi ji picha onye atụrụ alụsị eme eji picha atụ mmadụ alụsị ka njụkana gị eji picha atụ mmadụ alụsị nya unu keta mgbu mmadụ nsogbu mmadụ keta ka unu jiri nweta ego ọ bụrụ mmadụ dị ndụ onye Igbo ibe gị ịma na akọ ya nwa dị ọcha jiri because of na ya bịa na mmadụ bịakpesa gị bekee nata ya nwe ego natakwa famili onye na ego tikolu gị ọnụ ka ego nwere nne jiri maka gbuo mmadụ. Ịmana nwere ike mkpọ ya na-abịa ntụ alụsị na be gị kpụọ ya gwa ibe na-eme nne ịmana ọ dụrụ ya mma ichi nne na-abịa amalụ onye bụ malụ onye na-ekwu ụdị eziokwu ahụ nke unu adịrị ibu nne dịle bụ kunu na-egbuo mmadụ kunu post si na alụsị na-egbuo mmadụ. Ọ nwere alụsị na-egbu mmadụ na 1 week ọ nwere alụsị na-egbu mmadụ na 3 days ọ nwere alụsị na-egbu mmadụ na 2 days. Ịma ntụ mmadụ alụsị tata bụ alụsị egbu ya tata alụsị na-eji ikpe bifo na-egbu ọgwụ eji asụgbu mmadụ na-eji mkpịsị asụgbu buvene na-emere ede izi mmadụ na asụgbu mmadụ tata ọnya bụ amoosu ị nwere ọgwụ isugbu onye oke amoosu ine na ya na mmadụ na-aga n'iru ịbịa sị na isi mmadụ na-ejigo ụgwọ bịa gwa dibịa na-ejigo ụgwọ dibịa sị gị weta pichọ gị weta pichọ ka ịweta ahịa ọ gaa n'ibe na alụsị abụ ji asụgbu mmadụ onwere ibe anụnwa sụọ na picha asụgbuo mmadụ na place echi na-ekpọzi ya ekpọ dibịa na fon si ya na nwere ezigbote alụsị ọ bụrụ alụsị ka o nwere na-avọ njọ ka dibịa nwere. Dibịa bụ ajọ ọgwụ ka o nwere ajọ ọgwụ ka o nwere ọ nwere alụsị na alụsị na-egburu mmadụ ụdị ahụ alụsị ejegodi ikpe alụsị bụ alụsị ejegodi ikpe bifo na-egbu mmadụ. Ya na ọkọtara ụdị isi na alụsị ya egbu mmadụ ọ bịa gbuo mmadụ alụsị ejiri ụdị ahụ eme. Nwanne nwaanyị na-esibu ụwa na ọ nwere pụtara ụwa anwa kele mpụta ụwa bulie n'isi o nwere ihe puo elu n'ụwa anwa na ka igburu mmadụ onye anwụọ mala amalị na ya anwụ o nwere dibịa eje na-abịa tata sị gị esi dibịa na ọka ọgbọ ọrụ gị ka ije anwụ na anwụ n'ụwa dibịa na onwe ya na-anwụ anwụ nke na onwe gị ya gbara ọgwụ ya anwụ o nwere onye na-adị anwụ anwụ n'ụwa o nwere onye na-epu elu mmadụ chọtara m na be m anụnwa
si m na nwere alụsị na mmadụ bịara alụsị na alụsị na-egbu mmadụ n'ọtụwe mmadụ almost mmadụ 8 mmadụ 10 alụsị egburu mmadụ si m nya ka o je na be onye ọzọ na be nwa mma na alụsị ya na-egbu mmadụ ọnwa agwacha dị mmadụ nwasị na nwere onye enye kọntaktị onye kọntaktị mmadụ olu ebe agwa na-enwere ibe ya na-enye mmadụ eji asụgbu mmadụ bụrụ iwu na ya bụ eji ụgwọ na ọ bụrụ ịchọrọ ka ijire na-akpa ego na-enwetara gị sọtịrị eji asụgbu mmadụ azụrụ pi onye ya nwetara pichọ na onye ma na onye gị chaji ego na ahịa asụgbu iyi asụgbu ọ bịa na be ma na ọ bụrụ m na net bịa mụsị m na nwere nwere ibe nwere be ma na-alụ ụlọ na-egburu mmadụ atụrụ na-enweta ndị na-atụ alụsị na nwere alụsị na ọka nrụ ọlịa nragbu eji egbu mmadụ na ọ chọrọ ma onye aka dị asụmasị nwetara mmadụ na-abịa complain na ihe onye dịlị ka o gbuo ya kwa ya nwụọ ka enwetala ego na ndị ọ na-achaji 5 million ndị ọ na-achaji 3 million naira ihe onye dịlị dị ka ọ sugbuo mmadụ tata onye nweta picha sugbuo ya tata iche ọ nwụrụ ka ọ nala ndị ahụ 5 million ibe eji akpa ego n'ụwa ihe anwụ onye ọbụla ya aratacha oke ọnwa mụ na ọmụ dibịa m ga-anwụ anwụ ma mpụ elu n'ụwa o nwere onye pụtara ụwa ya sị gị na ọ dị anwụ ka i gburu mmadụ mara mmadụ na-emecha ngide ya emeti ọzọ nwatakịrị jere ochu ego ya na nwatakịrị bịa nọ ọ naghị ọbụla ya bụ ebute ego ọnụ na ọkwa nwoke ahụ nya na na-ebute ego ọ pụta Naijiria si na ọnwere nye na ya nwe mmekọrọ mgbe anwa nwere ike ọ bụrụ nwebele ive pele mpe ojiri maka ya bịa jekwute gị ịma mkpozi onye ahụ azụ na-atụ alụsị na fon n'ibe agwa nga kpara ya na fon n'ibe ihe niile bụ ka egbuvo ya ozugbo ibi emebi ihe nweta igbo isugbuo onye ahụ gbuo ya ọnwụ ihe a jụrụ ese mana onye ahụ na mana nwatakịrị abịa na abịa gị gị sugbu gị gbuo mmadụ ozugbo nga kpara ya na fon bụ onye ajọ mmadụ ka ọ bụ na ịkpọ ya na fon ọma nọ adịga igbo ajọ mmadụ mụ na-echere onye nwerezi ya na-echi ya ive onye niile bụ ọnụ na mmadụ wara n'ụlọ tata na vana bụ mekelive ọwa n'ụlọ tata ochebe ebe eje maka na iwe jere eje n'ezigbote alụsị na alụsị karịrị iwe ji eje n'ebe ọgwụ dị buru oje n'ebe ọgwụ dị agwa ya na ya nweta avọ ya nweta nọmba famili onye ahụ ọ bụ na ya nwere pik kọl akpọ famili ya na fon bịa na nwa unu dị otu a na-emelive dị otu a nye na onye dị otu a mekolive abịa ekpecha ekpekpu ikpe ajụ ọba ya nwa alụsị akwụcha ajụcha ma nwa alụsị bana bụ kweta ba nwa alụsị gburu ọbụla ọ bụrụ nke ọzọ na ya nwụ na onye nke ọzọ nne akpọrọ na fon si onye ive ahụ ya eme ya mee n'oli n'oji ego bụ n'oji ego na ọ nwere ya emenwe ọjọọ mee gịnị ọtụ alụsị egbuo ya alụsị na-egburu aka ya dị ọcha ma kịta unu na-egbucha ma onye aka ya dị ọcha ma onye aka ya na-adịrị ọcha why unu na-egbu ma onye aka ya dị ọcha ma onye aka ya na-adịrị ọcha onye unu na mmadụ ahụ bụrụ onye bụ na-aga n'iru unu enwela abịa chọọ ebe njeje agbụkpogbu ọ bụrụ ọzọ okenye na-egbu mmadụ ọ bụrụ sọsọ okenye na-egbu mmadụ n'ụwa kịta ọ nwere ibe bụ amoosu ma mmụazị kazi okenye nwere amoosu na mmụazị bụ ibe na-egbu mmụazị ibebe maka ego ị na ọbụla nwoke ibe ga-akpata gị ego ịchọba usoro ibi ya esie ka ị nwee mee gịnị ka ị nwee memere gị ka ọ bụla ya nwere anwụ igbu onye ege ndị na akaụntụ ya elere igbu onye o nwere ya agbanwelu gị o nwere igbu onye wee eme gị ka ị nwee ego rinna onye mere gị ihe eme gị gịnị ka na-atakwa abịa nwe na-ata maka na ajọ mmadụ ka ebu o nwere ihe eme n'ụwa anụwa ka na azụ dọrọkpa wanyere gị aka ma nwere ka alụsị ọbụla enyere gị aka maka na ajọ mmadụ ka ebu ị na-ebido na mmụazị elela amoosu ife agbagọta n'okenye ị na-ebido na mmụazị elela amoosu ife agbagọta n'okenye ihe malive bụrụ onye na-achụ ego o nwere ife dị ka na ọkwụmụ ma mụ na onye bụ ezigbote ma mụ na onye bụ ọkwụ o nwere anya na mmadụ bụ ọkwụ n'ụwa taa edem ive ọkwụ gị ya egbu gị ovu ọkwụ gị ga-abịa na ya famili na-eti mkpu na-asị na ezigbote ọkwụ ya nwanarụ ya manya gburu gị nya nwa gburu onye ahụ na-abịa akwala akwa bịa na-eme na okenye gburu onye ahụ ọkwụ gị gburu gị wee ụdị mmụazị ji aga ije na-abụrụzi ụdị ekwesịrị ka a na-aga ije mana ka ụdị ji nwa chụwa ego na anya ụvụ ụdị ji chụwa ego butere anya ụvụ a ọ bụ na na-achụ ego ụdị kwesịrị ka ya na-achụ ego ụdị kwesịrị ka a na-achụ ego o nwere ibe eme n'ụwa ka ụdị ibe a na-eme n'ụwa mebe mana ụdị ji nwa chụwazi ego
ogbu mmadụ ya nakwa ya nkwanị nke ya. Onye na-egbu mmadụ ibe ya egbu gị ya emega akaji. Ihe anọ ndụ ọdụ ndụ ọnwụ ka mma. Ọkara gị mana enwere anwụ mana ya dị ndụ ị na-ata ahụ. Ihe adị ndụ ị na-ata ahụ. Nya nwee ebe ya eji na-alụ. O nwere mgbe ya anọ dị kpata ego nwanne gị akpata inwele anya ọhụ. N'ọbụla ịmara ọbụla nwanne nwa mmadụ akpata gị ego na ịmara ka eji na ọnwere ị na-achụnwuru ego na ọnwere ibe na-emenwu. Onye ala na-egbu mmadụ onye isi na-arọ mmadụ ya na-abịa iji ụdị iji ahụ evu ya dị nka nka dị ka onye ala maka avọ njọ. Isi aje ka o bite 3 million naira ka ejiri gbuo mmadụ, o ebite 3 million naira ma nya bụ na-emere gịnị na-egburu onye ahụ. Mmadụ abịa na-abịa adị m egbu mmadụ, mmadụ abịa na-abịa ma kwute okwu na-egbu mmadụ. Ibe mụ na mmadụ iji n'ebe enwe bụ na ịkpasa ma kpọ ịgba mmụsị mụ na nwere ngịnị ya ji ụgwọ mma kpọ ya nwa ngịnị ya mere ibe anwa ka amalibe o ji wejide gị ụgwọ malụ ibe mele nne nwa amalibe ikwulu. Ọ bụrụ ikwusi nwa agwa nke mma agwa ọ bụrụ mmadụ bebe mmadụ etụvi ọgụ ijiri bikọs of n'inwere nragbu amoosu n'inwere ka eji asụgbu mmadụ ndị amoosu na-enwe isi ka ị nwere emeze biznes ka igbubeze mmadụ isi ka igbube mmadụ ka ba na-arụ. Onye ọbụla si na ya na-achụ ego malibe bụ ofu ego malibe dị n'ụwa malụ n'ụwa bụrụ onwere onye pụtara ụwa si na ya nwere nwanne ka ọ nwere ọgwụ. Ịmala mere bife na-eje nchụ ego nwe ezigbote ọbịalbegbu mgbu onwe ọbịalbegbu mgbu onwe bụrụ ọjọọ onye ahụ gasị sịa so ebe m nwale ya achụ ọbịalbegbu mgbu onwe ahụ bụ alụsị ezigbo alụsị ka olute nso o egbu gị bikọs onye atụrụ gị alụsị na-egburu gị na nkịtị bụ onye atụrụ gị ezigbote alụsị ahụ o egbu gị na nkịtị na-akpọ gị na fon ma nke ma ọbịalbegbu mgbu onwe gị ahụ o egbu gị bụ dị alụsị. Mana ọ bụ na alụsị ọzọ ma ọgwụ ọzọ nene mma ajọ ọgwụ anụnwa ihe ọbịalbegbu mgbu onwe gị n'ụlọ nwere ibe ọ ya eme gị o nwere ibe ya eme n'ụwa anwa ka mmadụ bịa sị na asụgbu gị asụgbu. Ekelekwe m unu kedu ibe na-emelu n'ibe ọsọ unu na-enwere okwu mmụta ibe ọsọ unu na-enwere okwu mụ ya mmụta ibe. Ana m abịakara na net mgbe ọbụla mana ana m abịa wute reason na-ekwu okwu ọbụla na-ekwu nwere reason ji ekwukwe. Ekelekwe m unu. Agwara m unu na ego ọbụla nna mmadụ bụ ego ava adịma nna mmadụ ego eji alụ ọrụ. O nwere ya sị gị na malụgole oliz na liesi ya na alụsịalị ọlụ tata ibe oge m bụ 20,000 ka 10,000 edime eme alụsị dị na-abịa m na-asọrọ m ihe niile ahụ enwere m nsọ na-abịa m so ekenekwe m na kene na-emere unu ibe unu n'anya n'elu awara web my nọmba olu nọmba aka nwere Obi Igbo biko eji m n'aka ọ na-eche anya vidio biko nyere anyị aka gbasa ozi aka ule nwoke ntị ule nwaanyị ntị biko maka ozi ọma anụnwa anyị bụ wee bịa ọ maka ọdịmma ndị Igbo ka anyị jiri na channel a biko nyere anyị aka subscribe na this channel, share this video, drop your comment and like this video. Igbo ndị ọma njem ọnụ.